ndị ọrụ agha atọkwana na alụ ndị be anyị bịakwanụ nụrụ nke na-eme na Abia steeti na okoko nwoke onu na-afụ ebe a bụkwa na onye ọrụ amị. Hei, ndị akpọtara ka fa na-echekwaba ndụ na akụ na ụba anyị n'ọkwa fa na-egbuzi anyị. O wee bụrụ na onye onu na-afụ kịta anụnwa na fa na-atọzikwa ndị mmadụ na onye fa tọtara fe were anyị ka onu na-afụ ebe a wee gburisicha onye ahụ. Hei, ọkwa alụ na-emezikwanụ n'ala Igbo. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee tọrọ otu nwoke nwa fa wee napụ ya bụ nwoke 5 million naira ma welụkwa aka ode unu na-afụ ebe a ka anike wee gburisie nwoke mmadụ. Kedu na ife anyị akpọ nke ọ bụrụ fụnọ ndị brọgati bunyitere akụkọ fa chọwa onye fa ya akpọrọ ndị uwe ojii na onye fa ya akpụrụ je tinye na kuje mana ọfa nwa na-emeta ife eji akpọfa n'ọnụ na-enwezikwa na onye aya trọst zikwanụ na nke ikpeazụ a ndị nwa na-agbata ka fa chekwaba ndụ na akụnụba anyị. Hei, ndị akpọtara ka fa na-achụ ndị na-atọrị anyị na-achụ ndị na-egbu anyị na-achụ ndị ochi n'ọkwa fanwa abụzikwa ndị ochi na-achụ anyị o fanwa abụzikwa ndị ntọrị mmadụ na-atọrọ anyị. Ebee ka anyị agbajezi na ọsọ bikonu na ndị ọrụ agha na ndị ọrụ uwe ojii na fa sozikwa eme ntọrị. Hei, na fa sozikwa atọrọ mmadụ bikonu fa sozikwa ezumu ochi alejedirio ọ bụrụkwa m ụkọrọ unu mana ndị brọgati ka eburu nke fakọ nekwe na ife aka ebe anụnwa na onye onu fụrụ kịta abụkwa onye ọrụ amị na osokwa eme ntọrị mmadụ ya na ndị grupie onye fa tọtara fa anapụkwa onye ahụ ego inyewefe ego nyecha ewere fa n'ike unu na-afụ ebe a wee gbuo okerekere ka anụ a na-ele n'afịa. Hei, gburisicha onye ahụ jee yafuo onye nyegorufe ego kama fa ya ahapụ ya fa egbukwa onye ahụ egbuo. Kedu na ụdị ka obi ọjọọ dị ife nke a bikonu? Ọ na gọọmenti ahụ akwụfe ụgwọ ọnwa ka ọ na ego a na-akwụfe ahịa ezurufa ka ọ na fa na-ezubu ochi wee banye n'ọrụ amị tikafa werie wee kọva ochi fa na-ezu ka fa nọrụzie ebe a wee na-eme mpụ na-atọ mmadụ na-ezu ochi. Hei, na nke a na-egosizikwa na o nwekwa ebe mmadụ ya agbawa ya echekwaba ndụ na akụnụbịa. Hei, ịgbawa n'aka ndị uwe ojii okwu na ụka, ịgbawa n'aka ndị ọrụ agha okwu na ụka, ịgbakwizielu ndị ntọrị okwu na ụka, ịgbakwiri ndị Fulani ebe ahụ ka ọ ka njọ, ịgbakwiri ndị Banji ebe ahụ ka ọ ka njọ. Ebee ka anyị agbajenu bikonu na ndị agbọtara gava na-echekwaba anyị etonzikwa wee bụla agụ na-atawuzikwa na yo ọbụlọkwafa ncha nwekwa ndebe ajọ mmadụ nwekwa ndebe ezigbo mmadụ n'imefa. Anyị ejikwa na onye ameti na ụfọdụ abụghịkwa ezigbo mmadụ na-enwelu ndị bụ ata ekwesịrị ihopụ n'ọka ma n'aka ndị uwe ojii ma n'aka ndị ọrụ agha ka amarụ nke a na-aya. Gee na ife o kwuru. Bring that ass. Look at the kind of ass you use on your fellow human being and they rip him off everything he had. How much will people collect for him? I'm asking you. How much? How much? 5.25. 4,999,000. 4,999,000. 99,000. But young man said, Look at what where is the handcuff you use on him? This is a handcuff you use on him for doing nothing against you because somebody called you and they are a service servant. It's unfortunate. You guys are not representing us well. Some of you are not representing us well. You can imagine. That's why they will be insulting us for nothing. You can imagine you left, you had the people and you are gallivanting around in